Igbo ndị ọma, Igbo ndị anyị ji ebi, anyị abịakwana dịka anyị si abịa ọzọ n'isi mbido telivishọn. Afa m bụ Susan Ilechukwu. Isiokwu anyị ji ebata ime afịa tata bụ anyị chọrọ ịjụ ndị nwere odibo kedu otu ha odibo ha si ebi, ha na-emete odibo ha nke ọma ka ha na-emegbu odibo ha emegbu. Ihe chọpụtara na mkpụrụ mmadụ kwenye n'ụwa onye ga-aghọta. Ịchọpụtara na ị ga-akpọrọ nwa mmadụ ị na-emegide ya, chetakwa ofu ụbọchị mmadụ ga-akpọrọ nwanne gị, ọ kpọrọ nwa gị kwa, ọ kpọrọ emetụta gị, ọkwa dị samtụrụ mere onye ọzọ ọkwa ha ga-emere gị. So ihe ọbụla ị na-eme n'elu ụwa chetakwa na ihe mere mmadụ, ihe iji tụere mmadụ ọ ga-eji tụere gị. So ị kwesịrị ịkpọrọ ihe a nwa mmadụ mmadụ atụ onwe mụrụ onye ahụ, at least onwe m onye ahụ ikpere n'obi datụ ofu ụbọchị onye ahụ ga-agwụrụ mmadụ nọ ma onye ahụ ga-agwụrụ mmadụ na ndụ. Ọ jọgburu onwe ya. Onye ọbụla kpọtara nwa mmadụ, especially nwaanyị, ọ bụrụ na ị na-atụ ime, ịkpọta nwa mmadụ ịma na ka afọ ime si ara ahụ, ịkpọta nwa mmadụ ahụ ịbịa na-emegbu ya, ọ jọgburu onwe ya. Because ị mara ihe nwa ahụ ya abụ echi, ị nwere ike na-akpọ ya n'odigbo ka ọ bụ isi ka imegbuo ya na-edobe nke gị. Ụmụ ndị na-eme one ahụ na-ekotere onwe ha nsogbu, because ụmụ nke ahụ ị na-eme ka imegbuo ga-emecha bụ uru karịa nwa gị ahụ ma ọ bụrụ na ị maara ife. So ịbịa ịbụrụ onye maara ife, ị kwesịrị imegbu nwa mmadụ, because o nwere ọka a mụrụ ọdị izi ibu ime afọ ite naanị mụọ ya ọ dịrị ọcha, o nwere ka o si dị izi. So nwere obi, ọ bụrụ na ị nweghị conscience, kpọta nwa mmadụ ị na-emegbu ya, o nwere ọta ka nke gị ahụ ị na-edozi ya eji ba uru. Emechaa mgbere ihu nke ahụ imegburu emegbu, ebe ọbụla mgbe ọ ya eji too nwa ahụ ya buru karịa nke gị ahụ. So ndụmọdụ m na-enye ndị na-eme one ahụ, ha kwụsị ime ya, because Chineke na-atọ na-ara ntụ dat nwa ahụ ọ dị better than your own. Ije chọba ndị niile megburu nwa mmadụ, ọ bụrụ na ha dị 10 mmadụ ite naanị mmadụ 8 ka ọya adị, that is ha ya ha enweta favor, because ụmụ ha ahụ ya adịkarị odigbo ahụ dị njọ, nke odigbo ahụ abụrụzi onye dị mma. So ndụmọdụ m na-enye ha bụ onye ọbụla na-emegbu nwa mmadụ emegbuzila ya, because nwa ahụ ị na-emegbu ịma ihe Chineke ya eji ya mere gị tumo. Onye na-amara ihe onye ga-akpọrọ odibo na-emegbu ya emegbu. Odibo bụ onye yi aka mmadụ nwere n'ụwa ya. Ihe kpọ ya bụ ka o yiri gị aka ọ bara uru ya bara m uru, nwa ịkpọta gịwakpọ m bịa na mbara uru gụwapakwa m uru, beti ịbịa megbuwezi ya maka na ọ bụrụ ya ma maka onye maara echi. Ihe na-achọ ịgwa ha pụtara na imegbu nwa mmadụ adịrọ mma. Ịkpọrọ nwa mmadụ were asị na ọ bụ onye nke gị nwa na nwa nke gị. Maka ụfọdụ ndị mmadụ na ha kpọrọ odibo ha na-azụ ya, ha agaghị azụ nwa nke ha nwa. Ị na-akpọrọ odibo ahụ ị na-azụ ya na-azụkwa nke ka ọ ya nwatakịrị ahụ tuo gala ichefughị echefu na ndụ ya. Like ndị nke mụ na ha bi, anyị na-ebi ọfụma, ịfụgodo ha sef, ị gaghị amara na ọ bụrụ mụ amụ ya. Ibu onye nwe onye nke ngwa n'ụlọ ụka na-agwa ya na ọ bụrụ mụ amụ ụmụaka abụọ, nwaanyị ahụ ekwetọrọ ọ sị dat na nna asịrị ya asị ya ji eju ha, pụta dị ma like ị na-agwa ndị mmadụ dat na ọ bụrụ mụ amụ nwa ahụ. Onye kpọrọ nwa mmadụ asị odibo pụta na-emegbu ya, ọ dịghị mma. Ụdịka onye ahụ kwesịrị ịga nga sef, because ihe mere mmadụ ibe gị eme gị ya ọ ga-adị gị mma, ịghọtara? Ma ihe mmadụ ibe gị ihe ọ ga-abụ eme gị adịghị mma. Ịkpọpụta nwa mmadụ gị bịa na-emegbu ya emegbu, ọ dịrị mma atọ, ọ dịrị mma, ọ bara uru. Igbo ndị ọma, unu anụgo ọnụ, anyị agarachago n'ime ahịa, anyị ntago ihe ndị mmadụ kwuru maka na imegbu odibo ha, ndị na-emegbu odibo ha, unu anụgo. Biko na-emegbusi n'odibo ụlọ ka obodo anyị bụ Naijiria bụrụ anyị ebe dị mma obibi. Ngwa ebe a ka anyị ga na-asị unu ka emesịanụ, anyị sikwa na isi mbido telivishọn.